Tuesday na Saturday nwanne anyị etinye alụ n'ime ogbe na akọọlụ iko o si adịla mba bayaside mana echezokwana na nke Saturday na-abụ mgbe anyị na gị ji ama gị na gị bụ nwa afọ Igbo na ịmakwa asụ Igbo ịmakwa eme Igbo emekwa ihe dị n'Igbo nke anwa anyị kpọọ Gwam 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 special so na nga gị Igbo radio show nwanne anyị adịrọ na-ebuọ na ha akụ aka ege enu ntị na agbakọ agwa gị onye a today ka m gwa gị ya na based on ka o sikwa adị ọ bụrụ na ekwetere n'ụtụ nwanne banye ife ị ga-ekwete na aka isi alepụta chetakwa na ọka bụ nganga radio show na-abịalụ gị na Hot 93.3 FM nwanne mụ abụ na nwa iyo na ịmago ka o si adịba ya asị ndị obodo baya ụmụasị ụmụ pinọpụnọ na ife niile kwazi chesokwa na asa nọ hie ego bekee ada eji eme ọ na-adị Igbo gburugburu worldwide ọmalịcha pinọvila nwa dị ka achọ na enu nwa mụ n'ụtụtụ Sọnde na ife niile gadagodi nwanne ya dị tell you asa gbuola ya ọrụ na aka ka o si adị udo dị Igbo ndị nwe m na ndị nwe udo dị ma nke mbụ wo na anyị abịago n'ihe anyị na-eme taa nsị gị na obi adịghị m ụtọ ịmago nọ asị ka m na-atụ ịma oge niile anyị bịara n'ihe omume anyị obi na-adị m ụtọ maka gịnị maka na nke awụ nke anyị ịwụ nwanne m nwanne gị ihe niile anyị na-eme ebe a ihe gbasara ndị Igbo so maka nke ahụ dị first obi aṅụrị na-adịgodu m ọdịiche asị ka hapụ nke ahụ apụta si ka etinye ọnụ n'ime ya kwuo ihe ọzọ na-ekwe anya n'ihe gbasara ihe anyị na-ekwu aha m first ego bekee Adigbo ndị Igbo ji emegodo ọnụ nke ahụ enyegodo m obi aṅụrị dị special apụtakwa ọzọ asị ka abata n'ihe anyị megata awụ gwam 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 ka anyị ji enye onwe anyị obi aṅụrị maka ụbọchị niile ka anyị na-agba mbọ na-alụ ọlụ apụtakwa n'ofu ụbọchị ka emee gịnị ka ezuwe ike ka anyị mee ihe gịnị ihe pụrụ iche ama m na nta ego dị mkpa ọ dị mkpa ka a chụwa nta ego mana ịchụkata ego nwanne izuo n'ike elikwana ego a aba chụcha ego ma ilihe ego a ọbalulu ka nwa gị nke wụ eziokwu onwe ka ihe si mee gị asị na isi ịwaga gị God forbid onwe ka ihe ọzọ si mee so n'ime ya ọ dịghị ka ihe fim ọkwa ifuga ebe udele na-eri ihe ma ndị na-amaghị gị etinye alụ na-ekle afụ relationship ọnwụ nwanne nne m ọnwụ nwanne nna m a na-alịpụta from left right and center ebe ọbụla mana mgbe ị dị ndụ na-akpa ego a na-achụ nta ego a onwe onye ma gị ya ka m ji na-asị gị ịchụkata nta ego chụwa nta ego asị m na ọ dị mkpa ka a na-achụ nta ego mana ịchụkata nta ego ruo ofu ụbọchị dịka Satọde anyị na-eme gwam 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 gasị ka ime gịnị izuo n'ike na nwanne ịgbala anyị na enwere obodo na ike amụwoda agbatịa na akwara na ịta azụ don't kill yourself. I dey tell you. Don't kill yourself. Asa even na just welu old school tinye alụ n'ime ogbe. Nna mụ a na-ege dị egwu onwe ihe ọ chetara by aside watago. Mụ a just cheta by video man m na miss m mgbe ha gbara akwụkwọ daye na check ya. Mụ a just na-ekiri that video one certain time mgbe m ba n'ime akpati my man wepụta the video. Nna na-ekiri my pops man amakwa m na this guy man na-eme by ihe obi akpọda this man dị romantic ifukwa ka o si wee na handle my miss na wedding hall by old school dance nna mụ apụtakwa one day ọ na-enwechara anwụrị because ịmana mgbe ọbụla enwe mgbe ndị mpa nwe mgbe ha ji enwe anwụrị ghọtago especially ndị ọrụ oyibo ọ bụrụ mgbe eji kwụọ ha ụgwọ nwa that period alụ ya na-atụ ya belebele mụ arọshia ya nsị ya mpa ka eko o si adịzi na mụ afụkwa mgbe dị romantic by onisi a handle mmanyị that time ọsịbe ghọtakwa na ịma na onu abụ ọ gbara ọfụ a n'uche na ya emere ihe love na emecha ya nna mụ akụkwala onwe m by based on efu ndị agadi nwoke a na ndị agadi nwaanyị nna menu titọlikwa den asa ifugokwa nke m isi na man ịma na gịnị nke wee eziokwu wụ na ihe fesiri ofu onye na bak ofu onye ya ihe nọ gị n'iru ihe chere gị iru chere onye ọzọ azụ something like that. So ka m nọ na-ekwu don't kill yourself nke gbasa nwa iyo owu ma nke mụ awụ don't kill yourself
ka ihe m ji ekwu okwu a inwe ike na-asị enwetagodo 2 million 1 million before ga-emewe enjoyment nwanne na-anya m agwa gị ọwụ 15 ka iji ego ịpụta jee n'ebe a na-ere ọwụ na suya ka a na-ere suya gotegodo suya ịgote suya ga-egote yogurt I'm telling you no ije hapụ you need 1 million 1 million ịgoteche suya ahụ gote yogurt gị ilue n'ụlọ nwanne tụsa n'ala spread godo ụkwụ gị one leg to Kafanchan the other one to Japan ịgbanye standing fan ka eji eri ede nne ọkwa ifuru ọ na-ekwu gị n'etiti ngado na-anọ nwanne na-ekwetegodi ọ na-atọnụgodo ya nọmba 6 ịghọta asa ọ nwere ajụ nchọ ijugo based on onosi wee gbata m n'uche jụọnụ isi ka m jugodi bayasị onye jegokwa mmemme jego tins bayi onye jesagolo ụwa ka mmụọ jugodi gị na wedding sorry rice na-esi na traditional marriage na nke na-esi na white wedding nke ka atọ ụtọ chai nke traditional na-aka ha ka nke traditional wedding na-aka n'ụtọ na ime ihe eji esi nke traditional wedding ọwụọ gas ihe eji esi nke traditional wedding bụ nkụ nya isi anwụla ahụ onwe some special flavoring, some special spices, some special ụtọ na-etinye na nri. Asa ajụjụ ezagodi na-agosigodi n'ijeligo na onye fugodi gị na-akwụsigodi ịma na ngwa abụgodi Jeremiah. Because ọ dịla ize mmadụ ijego jesa mmemme godi kwetegodi na ọ na nke iji ama m na aka m gị na nke ahụ mana m kwụsịgwa ajụrụ isi na m aka ahụ m gị ya national television kịta ka ihe echeta na ihe a national television mgbe ị nọ na-akọ eri ikịta ọ nọ national television don't worry mewa ka o si ede gị na-achịpụtazi m ụkwụ na ime ihe ka m ụtọ nwiyo ihe ka m ụtọ ọwụ na ka isi agba m na-anwụ taa nke ahụ dị AC ka ceiling fan 115 ka ịgbanye ka ọ na-ekwu ka a na-afụ ka efe m yi si ede ma kọlọ niile m yi gaa n'iru lụwa ọlụ gị ịlụcha ide na ị na-ekwu m asa biko paaki ewel ihe eze na mee mmalụ nwaanyị ji ebu nnukwu handbag no ọwakwa ihe m kwuru mana by kịta ka mma ya iji ebugharị nnukwu handbag and on Saturday ka iji ebukarị ya apụta ọ bụla the same size ị na-ebu abịa Tuesday and Thursday ị na-ebu abịa Saturday no anyị amalụgo ihe iji eburu nnukwu handbag one of these days mgbe oge search maka afụgo m ofu ebe isi ka m tinye ego ofu ihe n'ime akpa mana ije pati nwanne ihe ahụ otu packaging level ha eweta n'ukwu ahụ ịma na ị gaha n'ebe ahụ taa anụ ahụ taa ma ọkpụkpụ nọ n'ime anụ ahụ just were nwayọọ si ya excuse me hello ya bịa gasị can you please help me with the serviette or wetere gị serviette ahụ ga-ewere nwayọọ nwanne don't look any Uche face onwe ihe nọ n'iru Uche don't look Uche face ga pack godi nwa anụ ahụ were nwayọọ pack godi ya si ga-ewere nwayọọ no bend godi oh my leg ga-etinye godi anụ ahụ n'akpa gị irute n'ụlọ my sister my brother agwara m ihe a ụnyaa just spread yourself na ụlọ gị burugodu dị turkey ka ihe ọbụla ọ nọ taa ya nọ tarisie ya tari ụwa n'ụwa sef nke aka ji na-asị unu n'aha nwa dị ego okoro ịkpọ m ego bekee my brother ị ka dị right isikwanụ ka ịkpọ m adị Igbo nke ndị Igbo ji eme ọnụ nne ị ka dị right ihe awụ gwam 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 na Hot 93.3 FM nganga Igbo radio show ego bekee na Nwiyo na-ewetara unu nke a Nwiyo ịma ị na-etu m ahụ taa onwe ka o si emetụta ya ọ na-eje gị ije n'alụ ọ na-eje o si n'isi ọgbada n'ụkwụ o si n'ụkwụ ọgbagoro o si n'isi ọgbada ka ị na-etuzi ka o si adịzi ya bụ national television ka anyị nọ ajọ mmadụ aka ọlụ gị ka ọwụ o nwere ka ihe esi na-eme ya na ndị
ndị na-ege anyị ka anyị ntị bịa na gaa wedin a kpọrọ anyị fọ icheta ya nke ahụ si na m etinyere gị mmanya n'akpa ebu m akpa m maka mmanya one ọkwa bruri ka o kwere nkwa na ọ ga-enye Brewery m Avenue na don't worry ọ ga-aba afọ n'ime iri. akpa m tinye mmiri m ka So emụta ị na-akọwa na abụ na Ghana must go gị dị enough maka anyị na Okay, the content but of us. Don't give yourself a problem. Ndị Igbo nwaanyị o bughị ibu n'ọnụ anyị. Sị gị hapụ anyị taa. Otu a ka anyị ga na-eme up until 2. 2. Mana ọwụ n'ụsọ naanị nwa iyo na mụnwa ga-eme ihe omume niile dịrị anyị taa. Ọwụ sọ naanị anyị. So anyị ga-agba break maka wiyo nọ na-agbasa egwu ebe a ama m onye kpọga ya egwu ọ na-agba I don't know. So ka anyị gbaa break obere then anyị chizie azụ unu ghọta ka anyị si eme ya anyị emewezi ihe niile dịrị anyị ime taa. overspeed na-adịrọ mma na ịgbara oke speed pụta n'ụzọ na nwanne efu ka ihe esi wee nwee problem nwanne ọ ibutuo na ewere ya nwayọọ ofu nche nna ịgbagide mbọ bido from Monday ruo Friday Saturday Sunday nwanne izutu n'ike na ka ọbụla anụnwa jukwa n'oyi maka na alụ mmadụ efukwa anụkwa ọnọdụ ka injin nnọọ igbo oke ọsọ inwe oke problem nwanne tata bụ Saturday mkpụrụ abalị 17 n'ime ọnwa Ọktoba n'afọ 2020 nwanne nekwa ka ekeresimesi si jọsụ n'elu mma jọsụ na-ekupụ imi na-anụ ka ọ na-eku ịghọtago by Hamatan by ekeresimesi nwanne ọ na-afịa nwayọọ nwayọọ obere oge na-efu ka ndị mmadụ na-agbazi ya na-asị ka eme itie up echezọkwa na ọ ka bụ na nganga redio show na-abịalụ gị na Hot 93.3 FM n'ụbọchị tata na nke pụrụ iche bụ ngwangwa Igbo nwanne ịmụ Igbo asụ ịmụ ekike Igbo eme ịmụ ihe eji Igbo eme nwanne efe ị ga-eme bụ ịbata n'ọgbọ nne gị anyị na ga ama n'aka ahụ na ama ka isi kwado mara ihe ime nwu sọsọ na akara ekwentị anyị ahụ 08182426591 ka m kpọkwa ya ọzọ nwanne 08182426591 ịbata anyị na ga-ama ka o si adị na ya malụkwa na mgbe ahụ ị na-agụ skuulu na ị na-abakwa klaasị ka eji ọsọ na-akwọtọli onwe gị den ọtago sọsọ na ebe anụ a ka ị ga-agwa ya ka isi wee kwado nwanne echezọkwana nganga Igbo show na-abịalụ gị pụrụ iche. Ee, onye obodo mpa ka efe na-eme nwunye akpọrọ m ọfụma adịte ka o si adị ka ebe isi nọdụ na mpa na anọ Banana Island Ebuka adịte ife dị mma na ka o si adịda awe na ọkwa ndị enwudo banana ha na-eli na Adabeke nwoke ọma ije eme ọnụ Adabeke nke nkele m udo dị ifugonu ihe anyị bịara ebe a ka anyị nye onwe anyị obi aṅụrị so udo dị oziokwu anyị ga-egbu onwe anyị ụwa bụ ofu mbịa ka a na-abịa onye si n'ọbịa ka ọ ka njọ karịa ya njọ nwanne oziokwu nwanne imenwuli ya na ka anyị tipụta ya n'ọgbọ ozugbo nna anụ m ọfụma adịte ngwa na asa kwọnụ ya ka ọ kweta na ọ achọrọ m ka gị na ya sụgodo asụsụ be anyị sụgodo Igbo for like the next ka m fụgodo nwanne ọ sị ka mụ na ịsụọ Igbo ịsụkwala Igbo anụ mpa nwunye ebi m ezi na ha oge gị bidoro ugbu a 1 2 3 ngwa bido nwanne ka o si adị na onye ebe ka ị bụ mpa nwunye Imo steeti ka m si bido Imo steeti ka m si bido oke onye Imo ka ị bụ ka ị na-akụ ebe ọ n'Imo laa wide mmiri abụmọtụ lokal gọọmenti kedu mmemme ndị obodo unu mmemme eji malụ ndị obodo unu ode a Nnewi na anyị nwere afịa ọlụ Ọnịcha enwee Ọfala Ọka Imo Ọka ka o si adị ka mmemme eji malụ ndị be unu anyị titekwara m ọfụma anyị titere m ọfụma mmọnwụ ka eji malụ ndị be unu ọ gbaala ọsọ ọ gbaala ọsọ agbazina chi azụ biko maka ebe a ka anyị na-eme gịnị anyị na-eme ihe niile gbasara anyị wụ ndị Igbo nke a ka anyị kpọrọ nganga Igbo redio show mana nke taa awụ gwam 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 anyị ji dị iche bịa ị ga-asụta obere Igbo sụọ ya for like 1 or 2 minutes tupu anyị enye gị ihe ọbụla dị n'ọkwa. Hello onye kpọnye
Onye kpọnye si na driver butuzie gị n'ilugo. Ịbatago nwoke ọ nwaanyị anyị na ya na-ekwu. Asa. Okay. Ọ dị ka olu anyị dị ụtọ chọọ na ị na-anụ solo. Ya kpọghachi 08182426591 wakara ekwentị maka ka isi achọ ịbata ka onye ọzọ na-abata. So ịbata anyị nye gị ohere biko kwuo ihe ị chọrọ ikwu so that ga-ekwe onye ọzọ abatakwa n'ukwe nke ya. Hello, onye kpọnye. Onye kpọnye. Ihe ọma. Ekene gị. Ihe ọma nwoke ọma. Chibike, nna ka ebe isi akpa anyị taa? Esi m Ejigbo bọkụ na adịte nna gị na ndị ojibo adịgokwa na mma nwee dịka isi anọkọta esi ka igbu ya lie ọnụ. Ọ dị ka ọ na-ejigbo ka obi ọkwa ejigbo ka ibi Chibike. Pụta n'ebe mkpọtụ dị ka anyị nwee ike ị na-anụ ihe na-ekwu. Anyị na-anụ ya maka ọbịa bụ na-eme nwe ka o si adị na mpa ịfụ na tata bụ ụbọchị anyị ji amụ aka ka anyị makwa na akwa esi gị aka n'ukwu. Yawa na-abatago m na gwana ya onye ebe ka ị bụ mpa? Abụ m onye Ebonyi steeti. Ebonyi steeti ka ị na akụkụ ebe ọ na-Ebonyi maka ndị be unu ndị ọzọ na-egekwa ntị. Abụ m onye Izamgbo. Kedu ihe eji malụ ndị be unu? Kedu emume ma ọ bụ ihe eji malụ ndị be unu? Ihe eji mara anyị wụ anyị na-akọ ugbo, anyị na-akọpụta ihe a na-eri. Obodo ọbụla na-akọpụta n'ihe ha na-eri. Onwe mmemme eji wee malụ ndị be unu? Emume anyị na-etikwa mmọnwụ, anyị na-eti mmọnwụ. Ka nsọ ọnụ gị ya n'oyibo onwe festival mmemme eji wee malụ. Ọnọgide abụọ fala ụmụ ya. Mmemme ọ ya aba apụta si n'ụbọchị mgbe a ka eji eme onye ọbụla bụ onye bụ na anaghị dị anyị ya analụkwa ụlọ ya elukwa ụlọ ịmaga ụdị ihe a. Ya dịka ekeresimesi a na-abịa na abanye n'afọ nke a na-abịa. Bọsị izizi n'afọ nke a na-abịa onwe ihe a na-eme saịdị anyị. Bọsị izizi n'afọ ọfụ. Afọ ọfụ nke na-abịa onwe ihe a na-eme. So ọ bụ na ya ka anyị na-agwanụ gị ihe anwa nwere afọ nwere ka anyị esi wee mara afịa ka ọ na gị wee cheta. Onwe emume ihe a na-akpụ ya wụ na ụmụ okolobịa onye ọbụla gbakọta ọnụ ebe ọbụla na-agbakọta ọnụ eri oriri ọwụ na o nwere ihe ọzọ eri oriri. Ịgbaligo ka anyị kụziere gị aka. Anyị chere ma ị ga-ada ya mana iziga anyị na-ewu nwa afọ Igbo sụrụ Igbo nnọọ ruo mgbe ị kwụsị na-etinye ya asụsụ bekee ọbụla. Ngwasị ka anyị nye gị ihe anyị nwere taa. Anyị nwere ntụgharị, nwee ilu Igbo, nwee gwam gwam gwam. Mana nke m enye gị Chibike ọ ka m gaa n'iru? Achọrọ m inye gị ntụgharị. Ama m nọ ilu Igbo ka ị ya sị ka m nye gị mana achọrọ m inye gị ntụgharị. Nwanyegedo m ntụgharị ka m nwa. Ngwa nwa nke a sị mmasị ya n'olu Igbo ga-asụzie ya n'olu bekee. Nke a sị ọkwa ihe wetara ego bụ ọrụ. Ọwụ ihe wetara ego bụ ọrụ. Sụọ ya n'olu bekee. Ịma ihe a na-ekwu na vum ka mma karịa statement. Chibike just mee vum ka mma. Ọkwa ịma nke a yawo ka ihe ukwu m otu ihe ukwu vum ka mma karịa statement. Aja niile nọ n'ime ya wee nọ. Ele onye tinye arụ n'ogbe. Nwunye Ebuka atụọla m ọzọ. Ọ ga-ebuka itinyekwara alụ again. Anọ m ya. Ahụ na agbalịcha must come back ime nwere ife dị na ya na. Ya nọ. Asapịazie ya biko. Gwa ka m pịa ya nke m pịara Chibike ka m ma pịakwa gị. Ihe wetara ego, ọwụ ihe wetara ego bụ ọrụ. Adịte ya. Otigodi na-agosigodi na nwoke na ife na-emegodi. Ihe wetara ego bụ ọrụ. Ịma ya ga-akpọ anyị na 08182426591. Ihe wetara ego ya wụ ọrụ ka ihe ọ pụta. Sụọ ya n'olu bekee. Ihe ọma. Ele onye kpọnye Monsa. Apa mbụ onye ma echeso mikorodo na-akpọ m uyo ogodafụ. Ọ gị onye ma nnọọ rinna oke ka o si adịda awe na. Udo.
A na-enwudokwa ha. Ego bekee. Nwoke ọma. Nwoke Igbo anyị ji eme ọnụ. Ogo onye ma na-represent ndị Ikorodu 1 of Nganga Igbo radio show. Anyị ekele gị. Ke ka ndị Ikorodu dị taa? Anyị na-ekele gị. Onye abịa na nketa ime anyị oge ahụrị. Adịta anya na ọkwa ndị ọzọ anyị na-alụ n'ogbe. Anyị nweghị ọlụ ọzọ. Maazị Onyema ọwụ ihe ewetala ego wọlụ biko sọlọ m ya n'asụsụ bekee. What brings money is work. Ọ sịrị ya ka anyị si kwue ya. Whatever brings money is work. Ọwụcha ka anyị si tụgharịa ya maka na ị gbalịrị mma enye gị ọkwa ịma ma aka awụ mgbe mmadụ na-agụ akwụkwọ ticha chọọ ka onye chee gị ya onye osee ya o ruo ebe ọkọfụa ụkwụ ya. Nke ahụ ka m enye gị. Ọchị inye gị biskit ọ tọpee ya kpobiri ụfọdụ. Maka na ị gbalịrị. Hello? Hello, onye tinyere? Ọ ka nọ. Ọ Maazị Onyema ka nọ. Okay, Maazị Onyema. Ama n'ihi na-ekwu. Ọkwa ịnụrụ aka m kwụrụ gị akụgụrụ m gị aka sị gị na ị gbalịrị. Na-ege ntị m emeche ka m gwa gị ihe. O nwere ajụjụ iji bụrụ bifọ maka ihe eji wee mara ndị Igbo, m ji wee mara obodo m. Gwanụ gaa n'iru. Ihe eji wee mara abụ m onye Enugu steeti. Ihe eji wee mara vileji m bụ akụ na-eche enyi. Akụ na-eche enyi. Okay. Guys, anyị nwere egwu ogene. Ihe gbasara egwu ogene. Anya na-akụ egwu ogene ọ dịka ya ebe a na-akụ ule. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọfụma. So, ebe ọ bụla a na-eme mmemme ikute nwa, naanị eme akwamozu, naanị eme Nigeria wedding, ma ọ bụ naanị eme ihe dịka traditional marriage. Ebe ọ bụla a na-eme akpọ ndị akụ na-eche enyi afọ ihe gbasara ya. A ga-eme gị ọ bụrụ ihe na-achọghị iwepụ ego n'akpa ya ewepụ ego n'akpa. Ọ dị mma. Ihe eji wee mara obodo anyị ọfụma ọfụma. Ọ dị mma nke ahụ so. O mekiri zenzes. Daalụ maazị. Dịka achọrọ m ikwu maka saịdị anyị ebe a. Ndị ụmụ okorobịa na ndị yut na-eme protest. Ka na-emekwa na saịdị Ikorodu gareji. So ọ na-akọ hold up mana ekpere m bụ ka ya si eme etu udocha ya ka anyị na-aya ayọ udocha. Onye isi a na onu ha. Onwekwa ike daba ka ese na-eme ayọ m na onye anọkwa n'ọdụ. Onye atụkwa n'okwu. Nke ahụ anọgide atinye mmadụ anwụọ n'elu ya. Ka a ma-ekwe ya n'udo. Mmadụ ama anwụ. Daalụ nne na ndụmọdụ inye. Ka anyị eche ka ndị ọzọ kwuo. Daalụ mpa. Egwu akụ na-eche enyi. Mana o nwee egwu ọzọ ọ dị m ka eji mara ndị Enugu. Atilọgwụ. Enugu na-agba atilọgwụ na-agba akụ na-eche enyi. Ele onye kpọnye? Mpaka ewe. Onye nkụ n'elu ụwa nwoke dọnyegodi na nwoke sogodi n'ife eji agwa anụ ka o si adị nna ahụ. Na mpa anọkwa m ya nwekwa ya metụrụ. Adịte ya ọkwa ka esi ihe ahazi ihe na-efi a. Nwayọ na you no understand. Ife dị mma na mpa afọ anyị na-ebe isi akpọ. Ọ dị no understand. Ego oyibo nọ na-ekelekwa gị na-etinyere ego na-asị gị nwoke ọma njem ọnụ jisi n'ike. Onye Igbo. Kwugodo ya ọzọ biko onwe ndị nọ na backyard na-anaghị anụ ya dịka were mic. Asị m na iwe ego bekee for life. Correct. Ka nna agwakwago ọnwa mmanya ọrụ life ime ihe a na-akọ. Ọnwa mmanya ọrụ ngwa ihe wetara ego wụ ọrụ ngwa gwazie m ya n'asụsụ bekee. Ka m gwagoro na akwụkwọ Victor from Lekki phase 1. Victor nke akwụkwọ nke izi gị bata n'ihe anyị na-eme ọkwa ya? Mba Emma nọ iwu regular customer. Vicky biko ihe wetara ego wụ ọlụ. Ihe wetara ego ntụgharị ya n'olu bekee. Sụọ ya n'olu bekee. Okay. Money is something that
money is something that brings you. No, work is something that brings money. Work is something that brings money. Na Vicky ne gwakwalo amakom na mu ya ga sunwo de ya esulu life ka na agwafago. Work is something that brings money. Mu ama money. no katakwa bia tinye alo itebo onwo. Imi ihe n'aka m ụtọ asị mmadụ na ihe a ọ dịka na ịba na exam hall ebe a na-ele ule si gị na ihe dị ụta ka ihe wọsịsa ya ị na-anya n'enu silin ị gụọ nọmba one nọ n'esilin ị gụọ ihe ụkwụ dị klasmeti gị ego ịgụcha ya onwe nke ị nyere gị ọsịsa mana ajụọ gị ka ihe dị ụta ma ịma ya ga-agbalie nye ansa nke gị ọ gwụla nwe ihe ọzọ n'aka m ụtọ ma ịnweta ya ma ịnweta full mark nweta half mark ịgbaligo. That is life for you. Na-agbalị onwe ihe ka ya ọwụ ndị ga-akpọ before ihe ikwuche nke na-ekwu ha agbala ọsọ. Vicky ka m kwụpụrụ gị aka ọzọ biko nwafọ Igbo onye ọma Vicky ndị awụ ha kpọọ gị obi o nwere na-adị gị nwanne m nwoke jisi na ike biko daalụ chimgozie gị 08182426591 akara ekwentị anyị ha awụ nganga Igbo radio show gwam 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 ka anyị mega taa sị gị na anyị na-enye onwe anyị gịnị obi aṅụrị maka every man lụcha ọlụ nwanne mee gịnị ozuo n'ike ị ga-alụbuzi onwe gị n'ọlụ. Hello onye kponye adịte ya ọ ga-eme ike ka isi pasa n'efia na onye ọma n'Oshodi ndị nke Oshodi onye ọma n'Oshodi ka efe na-eme na my brother wedi ebe mma gagodu ga lie lice taa ka m na-achọ lice achọrọ m ili lice and chicken pakejie ya na ịmagonu take away ana m eme shakara o nje eme gịnị package it rice life onwe ka isi lice ebe onwe ka isi lice taa sị ka ọ na-abụ m sa ise ekpela ikpe ga-awụ nke ahụ ka Chineke eme amala nwanne m don worry chee ka m skabasha n'elu isi gị ugbu a ngwanụ take it ekerekerekerekeke ngwa ego na-abata left right and center emio ihe wetara ego wụ ọrụ gbanwere m ya n'asụsụ bekee ihe wetara ego bụ ọrụ whatever that brings money is work. Hey! Ka jere akwụkwọ. Hey! Did you hear that? Biko sugodi ọzọ Emi. Whatever that brings money is work. Nee ya. Asa ifule Emi. Nee ya were gode. School oje. International ya dị n'afịa. A1 ka wu A1. Ọbụlọkwa memorial o. Ọbụkwa odumodu memorial ka onye aje. Emi ka afụgodu gị wụ fine man. Ọkwa ya? Ọ dị ka ịdị ọcha. Ọkwa ịdị ọcha? Ndị chocolate, ndị ọcha. Prọfesi nke a ụwala m n'ala. Daalụ Emi. Ma chocolate ma ọcha ọkwa ofu ihe ka ọ wụ ọ semi ọcha ka ọ wụ. Mụ onwe m kwa chocolate mana ọcha ka m na-akpọ onwe m. Ịghọta anyị nọ the same group. Dalo. Yeah, bye. Yeah. Asa. You notice no ndị anụ ọcha bala anya one-ede na bụ ndị na-akpọ onwe ha chocolate. Based on one-ede kịta. N'ịchọ ịgwa m gugwu ala na adịghị ọcha like that. Ihe bụ na abino n'ọlụ onwe ya ka ị bụ na. Ka m si afụgodu gị 3D ka m ji afụ gị. No, 5G. No, abino ka ị bụ mmụọ akwete mana ịma na black abino ọ bụkwa mba black abino chocolate abino agba ya anyị nọ na national television people na-afụgo so ha ma ndị na-asị asị malụ ndị na-ekwu eziokwu black abino ka ị bụ ee dadi n'elu ụwa n'elu ka m si nọdụ n'ogbe na anọdụ na mpempe ọkwa ndị asị m zoo ezo I dey tell you now. Hey, mụ abụ na Italian man. My brother. Hey, anyone is a counterfeit after me, no more. Left, right. After you now. Yes, Kusunike.
Ị na-emekwa ka obi na-adị iyo mma. Ọkwetebe na ọkwere na John ya kwa na ebe a. ọkwere na ọbịa na national television ọ na-enye m love. I pụzie off national television ọ were love ya gbachie. Nna obi adịrọ m mma. Nke ọlụ gị ihe nna agabiga nna ị hụrụ voice nwanne m nwaanyị a na redio ebilive m n'otu a ka voice ya dị n'ụlọ. Feba ego kwa chance moto bụ aja ka ị na-eti aka n'anụ. Gba driver nya butu ogo ịgbafegokwa. Mba gbafere ihe a ekwu kịta o mere ncheta oge one of my friend mere best man some time ago. So the reverend na-epreach na-enye ya ndụmọdụ ya taa dị ya na nwaanyị bụkwa ihe dịka akpa ahịa akpa n'ọkwa ya ana ndị mmadụ ya anachakwa ya nwere onwe ya ana so ya nwa ya atọ site ngwugwu ya taa ihe ọlọtata na okwu Chineke ndị ndidi ka ọ ga-eji na-agakwa because ihe eji na-ekwu ihe a bụ na o nwere ebe ya gara nwunye pastọ bịa gụọ nọ special nọmba unu ya atọ ya gwogwo na were mike na ya sị the pastọ na nwunye ga na unu ya tọgbukwuru onwe na ya bụ ezigbo na the pastọ were mike si ya na n'ihe akwụ onu chọọchị na ọbịa na abịa ka ọhịa ihe eje n'igwe brọda mpa ihe eje n'igwe kịta ịbatago n'ebe m na-eje biko ọ na-asị gị nwee ndidi kịta ọ bụla ndidi ka o na-enye ọ pụtago n'ihe na ị na-eme somehow na national television na-eme the other hand outside udo dị mpa ka ebe isi akpa anyị akwa ọkọta ka nsi akpọ betana na Lagos ala nkịta ọkọta ka ya biko ihe wetara ego wụ ọlụ ihe wetara ego whatever that brings money is work. Is what? Yeah. Whatever that brings money is work. Na English teacher ị ga na-ekwodo n'isi ebe ọ nọ na. Ọgwụ ịma nwe ndị ga-akụziri gị bekee ga-aghọta ya ozugbo nnọọ like straight forward. Ị sụtara ya n'ọfụma nọ na. Ebe akụgokwalụ gị aka. Ọfụma. Asa ọ chọrọ ka i blow ya kiss. Ọ chọrọ ka m kụọ ya. Oh, blow ya kiss. Butuo na ịma na mma ka o si adị na bias de so mụ ama ihe chọkwa ọtago ya ka m ji recommend based on doctor prescription. Ịma na ewekwa na ịma na ekwube mafa ma ọkwa Chukwudi na-ekwu onye ode ezigbo aha. na-eme na-amasị m isi n'ike. Daalụ sir. Ihe eji mara ndị be anyị abụ onye Abia steeti Bende local government obodo a na-akpọ Umuhesechi in Bende local government na Abia steeti. Ihe eji mara ndị be anyị bụ ihe ndị bekee na-asụ Age festival a na-akpọ ịgbọtọ mma. Ịgbọtọ mma yes ejife nwee ebe mmadụ ga-etoru ịghọta ọ na-ezumike nka anyị na-akpọ ịgbọtọ mma ahụ na ewu n'onye ọrụ ubi ọma njezi ọgbọtọgo mma ịghọta ọma njezi so akwụkwọ bụ ndị n'obodo oyibo mgbe ha na-ana bikos ịkpọghị nna uche ịghọta so ndị ọbụla bụ abịrịba Igbere Zakoli Ọhafịa so enwe similar culture ịkpọtọ mma ize ọ na-abụ a very big festival because ọ na-adịkwa iso nwadị togide toruo oge a yata like mma m toruo mpa m toruo ọ na-abụ ihe ọṅụ ọ na-abụ ihe mmemme yata ya ugodo na ọhazina na mechi ọdị ego ị ejekwa nzizi mee keshọn because ị na-ejikwa enyi nna gị maọbụ nne gị na ndụ yọta ọṅụ nye ya ọṅụ ya bụ na ọnama igbuo nama ahụ ọta ya na ndụ ya bụ na ezigbo unu dị ma ịrụta ya ruo ezigbo unu ahụ ọfụ ya because of nọ ya maka eji erute unu ahụ because of ya chọrọ ime so obi ụtọ adị ya yọta ọ bụrụ mgbe onye ahụ nwụrụ ije bukọsịwasị na-eme mmemme ihe a bụ ebere everybody na-ekpe ekpere ka nne na nna ya nọ ruo oge ịnụ uche ma ịkpọtọ mma ruo mgbe ahụ so ihe a ka eji mara ndị be anyị
daalụrị nne Igbo amakakwa ọkụfụrụ omenala Igbo onye abụla onye Igbo ọ na-ebe alịlị gwa m ọzọ onye Igbo ka m ga-abụkwa daalụ nna unu ya adị ka echi a ga-agụ agụ ego ya adị ka echi mmụọ ya adị ka anwụrụ ọkụ na ọ ya na-alịgo elu banye anwụrụ ọkụ banye ghọtago chelu ka m bịa ka izi onwezi ka isi na ịmago ịma na national television ka anyị nọ na ndị mmadụ na-ene n'anyị ka isi na-azazi kọl a na-awụ eze n'ilu ọtazi m ka o si adịzi ọkwa ka obi na-adị gị mma ka obi na-adị m mma and mgbe o kwuru na afịa bụ Chukwudi o nwere ka isi wee pronounce o nwere ka isi pronounce Chukwudi a i pronounce zie n'isi pronounce nwa Igbo Lucas no n'anya Chukwudi ezigbo aha Chukwudi ele onye kpanye anụ kpọrọ nkụ na-eju ọnụ ka isi ma anụ kpọrọ nkụ na-eju ọnụ eliwe agwụ ka isi ma anụ ya ọga ndị ọga ị na-etizi ya aha onye obodo nna ahụ Chineke n'elu m na ọkwa ihe nji onwe m eme n'elu ụwa ọ sị na m na-ebuba mpa na nwakwa shọpụ m kpọbara hie ghọtago so unu anọ n'ime afịa na-ebubanụ na cheke ka m si nọdụ hie based on popular demand na onwe ka o si dasị m nọdụ n'ofu mpempe by emesịa ka onwe ihe emenwụrụ mpa ka afọ anyị na-ebe isi akpọ oke Chibụzọ si Costain ka ị na-eme that way na nwegokwa ka esi buru mmadụ enu Ọga Chibụzọ ị nwere ike ịkpọchi ya 08182426591 akara ekwentị anyị ka ihe anyị na-eme dị ebe a ọwụ nọ ugbu a ka ị na-abata ihe awụ gwam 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 ofu n'ihe omume anyị na-ewetara unu na nganga Igbo Radio Show ke nọ na Hot 93.3 FM ka Hot 93.3 FM mima ha dial ị nọ n'ime ya 93.3 FM na Lagos. Ele onye kpọnye onye obodo nna ahụ ka efe na-emezi mpa ọ dara iwu eje nga nekwa afọ asa nna afọ anụ bụ afa nke mana ihe ebutukwa mpa butukwa na chere godu ọ dara iwu eje nga ya onwe iwu ọ ya ada based on ndị ọma na mkpọkwa ịghọta based on ndị ma na based on nke ọla ị ga-eput mgbe onwe ka o si adị n'isi gị hapụzienụ isi akpọ Island na mụ anọkwa na Island gwagodo m aha gị ka m mara aha eji eme ọnụ ka apụgodo ọgara iwu eje ngị na-asịkwa ya bụ ya na akwefu ndị a na-aza Chibaike nna ọnwụkwa ka anyị si eme nna ka ị na-emezi kedu akụ Island ị nọzi ọba based on ndị mburu ka ha yara maka isi nọdụ Chibuike nke awụ nke kpọburu anyị ịkpọgo anyị bifo banye onye bụ Chibaike ọzọ ịfụla afọ ọ na-azọ bido ọ dara iwu eje nga based on na ọ dị wanted na based on na ọ dị wanted ọ gwa gị ebe o si na ya mfụ ka esi wee bịa bulie by siren na ọ fọ yuba ya enu na ọ taga ya ka nji wee na-asị ya ka ijezi maka ọsọ ịgba gị ịdaga iwu ugbu a iwu nke a ama m ị ga-eje nga ka ga let's see ka anyị tụlegodo ya mara ọwụ ihe ị ga-ejere nga ga hapụ gị ka anyị tụlegodo ya anyị na-abịa zọ nwanne anyị abịala egwu ọnụ na ma ọ bụ ịchagharị anyị ya ịbata bụ to take over nwanne nna agwa gị ebe ọbụla steedi na ebe ọbụla efolo ụdị ma na ndị a na-eme kọpị na ndị ajọsụ na-egbu ụlọ onwe ha espo nna ya adịrị egbu ọ n'elu ụwa ife anyị bata ahịa bụ ka ụmụ Igbo kwetagodi na ọ na-eme ka anyị na-agwa ha ka o si adị mmụọ na-ebunye gị uche nwanne banye kumkum banye mpempe
ịghọta ọ na-ekum. Nne ka nna agwa gị onwe ebe ọzọ nụrụ ụdịrị ama anọ feki kọpị nwanne gwanụ ndị NAFDAC ka ha jee nenekwa na ha ị kọpịrị ya stampụgo nke a sile ya left right and center nke awụ nganga Igbo na Lagos nwere ụdịrị ọzọ adịghị ka ya na Lagos a ịchọọ ya ma na ebe a ka ị enweta ya ebe ọzọ nwanne ọ feki ọ feki 08182426591 nganga Igbo radio show nke awụ gwam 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 ebe anyị na-enye onwe anyị gịnị obi aṅụrị asịgo m gị na nke taa ịbata isitobere Igbo gwakwa n'anya ebe isi ihe ejiri mara unu ebe isi anyị abazie n'ihe anyị nwere taa ilu Igbo dị okwu ntụgharị dị gwam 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 dị ịghọta ọ ka na-eme gịnị ka a na-enwe obi aṅụrị dịka m si kwue biko egbula onwe gị ịlụ ọlụ site na Mọnde ruo na Satọde biko mee gịnị zuo n'ike ihe ọma mmanụ onweghị edo otu ahụ 08182426591 gaa goro chicken nke nnukwu goro yogurt nke nnukwu nọ ebe dị gị mma gbanye fan ọwụrụ silin fan ọwụ nọ AC ọwụ nọ hand fan nke ọbụla fan ikuku icheke mmanụ injin mmanụ ọgbatugo mana emetọpọ ikuku nke ọwụ na ije ọwụ nọ natural one ka ị chọrọ gị nọ n'ezi ikuku si ebe ọbụla na-abata gị n'alụ tawa ihe libe ife na onye dị ndụ na-ele ife maka onwe ka o si mee nwanne mma gị ka mma gị na nna gị na ebe ọbụla ga na-apụta from nowhere mgbe ahụ ka a ga-ama gị onwe egwu maazị Ọsọfịa gụrụ na mgbe gara aga ọ sị know me when I dey poor, not when I am rich. You claim relationship, you claim relationship. Asị na atọ m ụtọ na abụ nọ ndụ a bụ ya na-agụ egwu a. Maka gịnị? Because na onye ene m anya na ị na-ene my present anya ebe nchọ ka ị na-ene anya bụ my future. Afụgo m gị ebe ị na-agba Ferrari, amago m na inwe iwu prospect. Mgbe nwoke ya ebube na escort na iwu future. Agwara m ga-agwa. Mgbe arụ nwoke ya akwọba mmanụ na. Ọkwa ilecha m anya like this site n'ilu isi m lue n'okwu m isi m bịa bawa keke ọ gịnị? Mgbe nwoke ya akwọba mmanụ na ọ ya ka m ji agwa ya na. Afụgo m future gị. Bịa ka ị gbaba club m. Club m na-achọ players. Club m na-achọ players na eju maka m si jide gị eji m go taa onye nwaanyị ọzọ na-agbata nkụọ ya ihe ndị midfielders ọkwa mana nke ka m iwe nke anyị pụtara n'ilo na jos eme ka mmadụ niile na-ama ka mụ na gị si dị na-asị na m anaghị enye gị face ọ ka mma na m kwuru eziokwu a sị na onye kwuo ebe o si ahịa ya amala ọgwụ ya enye ya ihe ka anyị na-ekwu na m na mpụta nsị gị he isiri niile ọkwa ihe m na-emechakwa onye wayo ekwetara m ị ga-ekwete hapụ ya ị ga-ekwete maka mgbe ego ahụ ga na-abata ka onwe onye si na igbugo ozu ị na-ebuba biko bifo m echefue gaa soo anyị na Facebook ọ dị mkpa soo anyị na Twitter soo anyị na Instagram ịbịa na YouTube anyị na ebe ahụ si gị ka ihe waha anyị Facebook nganga Igbo Twitter Instagram nganga Igbo radio show ịba na YouTube ihe niile anyị na-eme kamgbe Jizọs bịara ụwa ruo ugbu a ịchọ ịfụ ha nche jos tinye aka taịpụọ ka ewe KEWAY gafee ihe niile site na mmalite wee n'ọgwụgwụ ehihie ọma ọga ndị ọga alụsị a na-achụ ụlọ aja alụsị agba ọta efe ka efe na-emezi nna ahụ na udo dịkwa adịteyo afọ anyị na-ebe isi akpọ mpa Udoka na-ekwu oke ọga Udoka ka o si adị na ebe ka isi ebe anyị n'igwe anọ m Leki oke Leki ka ị nọkwa nna ọkwa mbụ na men m jos tinye alụ n'ogbe na ego jos na-anwụkwa alụ ego jos na-atabiru gị anya ego jos na-atabiru gị anya ọnụ na-ala ego anụ na-ala na ịnọ Leki na-anụ alachabe ile just helo ya na ojilo ntị anụ ndị bi na Leki na kpachara anya gị mmadụ ga-abata ikwe ha ka o kelecha onye ọbụla ijọs na-eme otu ọbụla mma apịa gị ụtarị inugu Udoka nọ si na gịnị ya kwuwezienụ Udoka na mba Udoka gịnị ya kwuwezie udo bọbọ
mana nwaanyị nwere ka o si adị na ọ ya just na-eme shakara ịghọtago mma just na-enye anya based on na anyị nọ na national television mgbe ị kpọ kwuo n'isi leke akpọ nna nyanwa na-atagigo niile ozugbo gbanye trafigeti ya ihe ikwu ga ugbu a wụ na ndị na-ebi ọ na Lekki na gịnị mezi ndị ahụ ama m ka o si adị kpacha anya gị nwiyo ana m na-agwa gị kpacha anya ọkwa ngwa bụ ndị ọsọ na-agbanye biko nwanne m nwoke gba ya nkịtị o mpaka ka o si adị na na-enwudokwa ha na a na-emekwa nwayọ ife dị mma na mụ ji n'aka na ibugodo ezigbo nwa afọ Igbo mba akwụ m ọfụma adịte asa kwụọ ọnụ ya n'isi ka ọ kweta na ọ na-eme nke m akụ gị bọtụ ka hama mba gbam hi oh my world ma ọ bụ ndị bekee sị oh my world okay ka m nye gị gwam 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 ke nke a dị ọ dị nnọọ easy ma ọ bụ ndị bekee ihe enweta ya taa sị gwa m ihe kuru mmiri laa enu akị oyibo ekwuru m ya ekwu na ka ị ghara inweta maka gịnị Maazị Udoka onye obodo nnukwu mmanwụ tupu anyị ahapụ gị biko ihe wetara ego wee ọlụ ka ihe sụọ ya n'asụsụ bekee ihe wetara ego ọ ya awa ọlụ sụọ ya n'asụsụ bekee na si decide go na ya awụ guy man mbanụ imego na feel ya awụ ka ọ sa ajụjụ njụrụ ya ikwu ihe ọzọ ikwechiligo na ya awụ guy man imagine ka ihe ọkpa aha ya Udoka onye udo n'elu ụwa aha ya bakwala onye udo n'elu ụwa udo sị ka m gwa gị nke wụ eziokwu anọ m like ebe udo chiga ịghọta for that alone maka nke ahụ sọ ihe ọbụla niile nwee nke imere m na nke gara aga nke imere m ugbu a na nke ị ga-eme mechi niile agbagharago m gị ndị na-ene anyị na telivishọn na-anụ ya kịta hapụnụ ka m kwuchie nke m gaba n'ilu in Arias anyị na advance Udoka aha ahụ godo Udoka nwunye ọkwa ịnụga Udoka ka m tinyezi ya n'olu maazị onye ma nsị na Ikorodu wee kpọọ anyị si onye ga ya ka ndụmọdụ ihe ọbụla ndị mmadụ na-eme ugbu a ma unu ma nke na-afịa ugbu a ofe na-afịa na left na-afịa na right na-afịa na center back and everywhere na-afịa ọ sị ka udo chi ya so maka Udoka m na-etinyekwa ọnụ na-eji udo na-asị ka udo chiga ka ọ chiga na-achị na-aga maka ihe anyị na-eme wụ ihe ga-aba anyị niile ulu ka hapụzie ya ebe ahụ si gị na ihe omume anyị abịago na njedebe nke taa nwunye onwe ka oge na-esi eme ị na-enwe obi aṅụrị na-enwe ote onwe gị obi a na-agba nnọọ ọsọ ka onwe ihe na-achụ ya na-agbasa ọsọ ọ na-adị ewute mma na nke kakwa wee sụwa m obi na-efi abụ na nwere ozi pinọpinọ mkpọzi inu sorry nwanne m nwoke ụmụ pinọpinọ emeche ka m gafịọ gị oil n'isi ụmụ pinọpinọ cheki enu na ya nwunye ojọsụ kwadokwa nnọọ na-eche ọkwa ifo ka m na-ekwu ya ugbu a gaa na-eche pinọpinọ biko o tego nwunye o chọga unu ama m ihe emego unu maka nke nwunye nke wụ eziokwu wụ na mma m na ụmụ pinọpinọ na-ege ihe omume anyị na-ege na ọfụma gịnwa nọ na-amụ amụ anọ m afụ gị anọ m afụ ilu gị na-afụ ilu gị ebe ahụ nke nọ na-amụ amụ na-akpa anyị ka ị na-enyekwa n'nwunye obi aṅụrị ịma na o nwere ka nwoke ya esi donye n'ogbe ụmụ pinọpinọ ya na-emegodo observe na-eme shakara mụajọsụ wọta based on one ngị nwa sikwa emeso m omume ka njọsụ sikwa na Chineke mee ụmụaka isiri eme example na mpe ịghọtago na based on hapụzie asachalụ ka njụọ gị biko ewe n'iwe chọọchị unu aha ya eke nne echi niile mba ma ọwụ nke nli ka iji abịa na asị gị ka anyị laa mana ama m nke mma ama awụ echi niile mma bịa kpọrọ gị ma ị ga-abịa ma ị gaghị abịa ọ bụrụ na na-enye ndị first timers mụ a ga-abịa ebe niile njego every Sunday na-eje ụlọ ụka anyị ga-enye gị pure water bịa ana m abịazi ị ga-abịa ma eje chọọ ndị na-eke Igbo ndị ọma nwere anyị na ndị anyị nwee ndị fụrụ anyị n'anya na ndị anyị fụrụ n'anya biko dododo ọ maka oge ka anyị na-asị anyị alawago ka ọ ga-adịzi
Tuesdays 1 o'clock to 2 o'clock ka anyị je wetara gị ihe omume a na-atọ gị ka mmanụ aṅụ. Aha nke mgbu ego bekee mana ịkpọ mmadụ Igbo 1 ka eji eme ọnụ ịka dị right nwiyo ka anyị lawanụ. Chibuike Obiefu na ka mpam na mmamba mana ịkpọ m nwiyo nka ya azakwa ka emesịa. Nganga Igbo